ikpe mgbodogu nwanyị nwa iyi si n'ime m wode jinji mere na oya emecha ya tijala njọ ya nwanyị je tukuru na nwa mamịrị na-ata nwanyị kwue m n'isi nsị anya ngwa ka ije nwa mamịrị na-ata odogwu na-erue n'ata mfechalụ mgbadike m ji eje ọgụ eje obe eje ama pịacha mgbadike m ọnụ kwu ihe na-ata wee nwa mamịrị nyụta pịacha ya ọnụ kechie ntị nwanyị ka o je nwa mamịrị na-ata nwanyị amatụrụ ana ka nwa mamịrị na-ata atasu ya n'ibe nwanyị etiwu onwe ya na mkpu odogwu ka nke ọrụ na akụkọ mgbana n'anya ka esiri be nwa iyi si na edi na-enwe nwanne mama nwakwa na edi na-enwe si wee hụrụ nwanne maka edi na-agba na enwe na ama n'elu mgbana n'anya na ọ bụrụ na iti m kwube ekwube asị mụ na edi na nkịta bịa hụrụ nwanne o ji awụ izute edi n'ọhịa osuni ya ji elu ọgbọ gị dịka ụja izute nkịta na ụlọ osuni ya ji elu ọgbọ gị dịka ụja ka edi ka anya na-enweti wee ruzie nwanne nwaokwe edi na nkịta bịa hụrụ nwanne enwe ụda mụ nke maka gịnị na mmadụ ụdị na-anọ mana ọgọ dị mgba bịara ụgbaghara onwe ya ụdị na-alụ ojila aka gbadube horue n'elu owara aka amama ọ gịnịzi eketa onye nye ya ugo ji aba mbọ na nweta ibuti iketa m were ugote imu n'iti ode njinjim ọtaka agụ ode njinjim nnekanụ na odogwu na-ezighị ihe ọzọ ajụọna gị na mbụ si gị na mamlọkwa ibe a na-etu maka onye nwe ị na-ene anya na ya nọka na nọka nka o tee na ibido nọba maka abụkpara ihu ọwụwụ si bukwa ụzọ wee wụcha ịkpara ya nnene maka ama na oya anụriri onu m mana ọ na-enwe ọ na-enene di m ka anya ọ na-ene m anya odudu na-ene dị nta nnene ya anya gwọ na-ene oke ntawu mana ibe m nwa ji enene ya anya nnene ya anya na-agbakwa ya okwu na-atụrụ ya ilu were nkata enekwanya ya odogwu anya maka ibe dị nta ji etinye ọkụ isi na ojebe ịgwa nta ọrụkwa na ọdị anụ ibe anụ na-ekwu n'ọbịa na ọkụ otinye ọkụ isi o ji abụ mmadụ enu ka ọkụ na-acha ọnwa na dinta abalị ejebe na nta ya ọkwọ nnene nye ka m ji etu ya odogwu mama amụrụkwa ibe a na-etu ya mana atinye na ọya dị ndị nka nọ nka n'ọchọ nke oya eme ya ọdachi ekwekwenye ya asị m na ọbịbịa nwa ọ bịara ụta ya na nke oya eji na anaghị akarịrị mma ọkụ nnene asị m na onwe gị ihe onwe siri ike asị m na ibe nwe siri ike na owe ebe ọya emenyewa ibe na oya adịrịrị ya mfe maka na gịnị na mmiri a na-akpa aka ebe ọ na-adịlọ mmiri ike ebe ọ na-adịlọ amakpọ nke iyi dị adị oke iyi odogwu ka kene na ụmụ na ọ na-abụ ụlọ nchiri ile jebe achịrị ma wọrọ mụ tarịba ọ na-awa abụ nwa si cheta nna ọkwọ nnene abụ nwa si cheta nna ọkwọ nnene maka ebune m ụzọ jụọ ya bụ a na-etu etu ma ohe hụ m ọnụ emechaa ikuku kucha m na ntị mma kwue n'ọnụ abụ nwa si marụ na odogwu maka na nna kere ike na-awokecha iko bụrụ ike wee dobere nwa mgbe nwa ya esonie abụkwa nwa amarụkwa nna ya abụ nwa echeta ndị odogwu maka ma agba ama n'ọkwọ mụ ka a na-etu ode nji m odogwu na chinko mana ọ bụzie na ana Anambra ọ bụla ode nji m na Anambra ebe gburu enyi abịa m ka nna abịanụ ọkwanụ bịa ka nna abịa igbo ahụ nụrụbo onu m maka nsenie na ọghọ abụrụ m onye mgbịrịmgba nye aka nji etu abụ nwa echeta nna odogwu abụ nwa si cheta kene na nna abụ nwa si cheta kene na nna maka na ndị ọcha bịa hụrụ anyị na aba anyị si anyị na onye nwa n'ọhụ gwokwo anyị agbakwo na anwụ akpọzi onye nwụrụ anwụ na onye mkpe onye nwụrụ anwụ o jewe ọkụ mmụọ nnebebe anya ndị ọcha mana ba bịara gwa anyị na ọrụ na anyị kpebe ekpere wee kpete ekpere anyị ga-eti Pita n'ime ya na Pita wu Pita dị asọ anyị ti Jọn n'ime ya Jọn dị asọ ma jeri jikere na okene riba ji wee hụ gbogbo na ọkpụkpụ beleri igbokwonu asịzi anyị na anyị kpọọ ndị nna anyị nwụrụ anwụ na anyị eje ọkụ mmụọ ọkụ njọ dị n'ime ya abụ mmasị marụ na odogwu abụ nwa echeta na odogwu kedu ka esikwonu mme m maka na ọ na-awụ ụlọ mbe na na-akpụ okiriko ya dị ya n'ahụ nnene mgbede na-agba ọsọ ọ dịgodigodo enu ọjị si n'elu ọjị daa mmadụ anọghị nso okwuo onwe ya n'isi jaket tobe onwe ya onye nwe ị na-enene gbanụ m nnọkọ na-ezu ya na igwe atụba nna dị ọbịa igwe amaka mma ndị be anya ọkwọ na ya nwakpa yiri igwe nna dị ya n'ọbịa dịdadị na ukwu na ụbọchị dị ya odogwu amarụkpa ka ezi meme nke ọrụ gị ka ọja m siri dị ije obodo oyibo gbaa n'aka mkpadobe obodo oyibo kwadocha bụrụ ya akpa ka mpụ iro nne m wee kpọọ m nwa sị m bịa kene nnya na azụ ọjọọ ma ọja ma dịkwa n'ime ya mgbe ọ na-ajụ ma ọja ma dịkwa n'ime ya nna m wee kụzue mbaba oji ọja jee eme gịnị ka ọja ya emeri ya kedu ibe ọ ya eji ọja jee
kedu ibe ọ ji eji ọja mee na olu obodo oyibo ihe ejikọrọ ya eje n'anya anya mmiri dị nne m n'anya na-akụziri m ibe nwa m werụkwa ọja jebe na pụta ụwa gị ụdị agụ n'ahụ werụkwa ọja jebe ibe ka eji abụọ asụ n'owu anụ n'osi ichie n'aka mụ werụkwa mgbọrọgwụ bụrụ n'ahụ m gbagobe ibe aka anya mmiri na-atụ nne m n'anya na-agwa m mbụrụ ọja tii na akpa buru ya bịaruwe na-agwa ndị ụka m rutere n'anya n'akụkụ ọwụrụ osi ọgwa m okwu egbakwa m mmanya aka na akpachata ọja njiri bịa gbuo ọja ebe niile wee gbaka ntụta karịa ndị buru m ụzọ bịa onye ego ka ejiri nye ọkụ ego ọja ka m ji aba mba odogwu mekwa narị odogwu dike odogwu na omekwa narị odogwu dike menenenu omeọgọ ya mekwene maka na omeọgọ na-ahụ omeọgọ buru ichi nka omeọgọ ide emekwanụ m igo dịta ndụ odogwu ọbịa ekenekwe m ka ntị igo dị m na-akpa o ji awa ọzọ pụta abụkwakwa m ọzọ maka na oyi n'ụka okenye ji agwa okenye ibe ya okwu maka n'ụka okenye zuo onye ọkụkọ m ụmụazị ahụrụ ya ya okenye na-ana ụmụazị na-eso ya n'azụ na-agụrụ ya egwu okenye onye ohi ọkụkọ mana ga agwarụgwarụnụ nnọkwa anya ka okenye ji agwa okenye ibe ya okwu nyekwa okenye nke ọgọ ka o ji mkpa na-anata na eke ojeleje kụzie ka ụmụazị na-agụrụ okenye ibe ya egwu kpọọ ya okenye ibe m ụmụazị na-agụrụ egwu masịrị ijeruzu ohi ọkụkọ ijeruzu ohi nnene ọsịa na njediri ebe na-ekpe akpa m ka inene ọkwa akụ oyibo njere kpatacha nye aka mbụ ana okenye mepe ụmụazị na-etiriri na ọkụkọ dị n'ime akpa okenye were anya nyoi n'ime akpa werezie aka tii na akpa were aka ya pichi ọkụkọ onu gba ọkụkọ kpaga mkpagha m tụọ ya kpaga mkpagha m jụ ụmụazị ndị na-ebe ọkụkọ ọwụ jerụdị jigharịcha gbachi ya akpa si ụmụazị na ya bụ ụkwụ ọkụkọ ụmụazị gbara ọsọ were na-anazi okenye were anya wee na okenye ibe ya jee n'ọkwa anya ka okenye ji agba ebe ikwuru ụdọ nwa ya marụkwa amalụ ya emezi n'ezi echi